sị na ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịaba ma ihe eriri n'ikpeazụ gerenụ ya nnọọ anyị Igbo mụrụ m Igbo m ji aba na Igbo m ji ma ọnụ bụ akụkọ ndị agụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 15 nke ọnwa nnọ afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ orie mma n'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uche Bobo Uchenna Clever Ọnụha nwa grandma ya zụziri nke ọma baba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ nwoke ga-azụtara Clara igwe odogwo ahụ nwoke ekpete na ahụrụ dịka m nọ na-ajakeri onwe m Clara nwoke ọcha nọ na-arọ m anya mana anya ọbụla ogbenye na-arọ ọgaranya ọ bụ nkiri ka ọ na-ekiri ya amami na ghọta kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele Igbo ndị ọmụ na-asala chinela ọmụnwa ka ị na-emeri mmakịrị mụnwa ka ị na-akpachara akpịrị ewu dibịa ọdịnala gị nwawo gịnị kpọọ ọnụ ya aha nụ gị nwawo ogbenye gị nwawo ị hụrụ na di stori gị nwawo ogbenye gị na-akọ ka m gwakwa gị obi adịghị m mma onweghị dịka obi si dị m mma na abịara m ụnyaahụ na-akọrọ gị ka m si rọshịa gaa n'aka nwaanyị ahụ nwoke ahụ nna m chọrọ igotere gị igwe n'aka ya onye ọma na Russia ịga ya 250 naira making it 6,250 in total gị kọndem ya kama ị ga-asị m uche ịgbalịala kama ị ga-asị m more grease to your ebo kama ị ga-asị m jisi ike ihe i mere ogene gị na-akatọ m na-agba m ụwa m na chi m Uche withdraw that money 17,500 naira onye na-akwụ ụgwọ ya akwụ kata kwụọ 6,250 no try ya afọ 11,250 mmụọ nche ọbụla ị na-ahụ ya igwe gị Uche withdraw ama m ka isi eme ihe gị ike ga-adị m withdraw ị ga-akwụ na m interest ị ga-akwụcha m ụgwọ a niile tụha m interest n'elu I can never go back yo it's already too late yo mụnwa ka ele azụ ọkwa isi ị ga-agba igwe ị ga-agba igwe n'ụtọ ya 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 ebe ị pụtara wasị ị gaghị enye m peace ị ga-agba igwe n'ụtọ ya ọkwa agbala m gị i werekwa energy nke iji eso m igwe ọnwụ m ga-egotere gị nwere ike ọ gaghị ebu motogad Uche motogad ka adịala gị mkpa ma gị ma igwe go ma motogad I no need am again ị gbachala nụ ya nọ mgbe ị pụta ịnọ na-agwa ndị mmadụ na ngotere gị igwe ebe ọbụla m gafere ya na-akpọ m n'ọnụ Uche onye aka ike okwe nka eme okwe nka eme okwe nka eme ya na-atọ gị gị sị na ị ga-ala azụ ugbu a no ọchị uhu ukwu hụ agba enyi ya agbakwala ọsọ amami na ghọta wee bọrọ ya kọdụ Igbo mụrụ nze mama ọzọ tupu anyị agbapụ ya ọsọ mee ka ị mara ya bụ isiokwu anyị ga-enyonyeke n'anya na ụtụtụ a anyị chọrọ iji ohere a mee ka ọha na eze na-ege ntị mara na ihe omume anyị bụ oje zuru obodo bụ ihe omume ahụ anyị ji ewetara ọha na eze nke ọnwa a ga-ada n'obodo Akpakuma dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo ị bụrụ onye obodo Akpakuma ọ ga-erejikwa gị na-ereji cheta na onye ọbụla mabutere oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ bụ nke anyị nwa ụlọ mgbasa ozi Eko FM ga-enye onye dị otu ahụ mint ọ bụghị transfa ọ bụghị ị na-akpachapụ ya anya ya achawa gị aka ọwa otu ebe arị ama mme na agwata oje zuru obodo a na-ekwu okwu ya bụ ihe omume gbadoro okwu na omenala ime ka ọha na eze mara njirimara gịnị obodo n'ihi ya ndị Akpakuma chebiri na anyị agaala zute eze ụnụ ya sị anyị go ahead n'oge na-adịghị anya anyị eme ka ọha na eze mara kpọmkwem senta ebe ya bụ oje zuru obodo ga-ereji ọ bụ Eko na-eme ya cheta na ọ dịla ada ọwa Eko ọ na-adịghịla ada gị nwa m ihe ị na-ege na-aghọta wee bara ya n'ụtụtụ a n'ihe omume anyị bụ nzukọ ume Igbo o nwere
otu okwu ọgbọ anyị nụrụ o nwere otu akụkọ ọgbọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard dara daa somehow na ntị onye kwuru onye isi ala Tinubu jokingly bụ onye akwụkwọ akụkọ Vanguard kọrọ na o ji egwuregwu jokingly kwuo na ọ ga-eziga Akpabio n'otu pati ndị ọzọ ka o jee tinyere ha ọgba aghara ma kpakasia pati ha ka o si kwuo ya bụ na ọ ga-eziga Akpabio the other side anyị amaghị side ebe ọ na-ekwu ọkpọghị pati ahụ ọ sị Akpabio aga m eziga gị the other side ka ije tinyere ha ọgba aghara kpakasịa ha ndị mmadụ eme gịnị achịwa na-ele ha onye isi ala kwuru nke a dịka ọ na-ekwu oge a na-agbape ụlọ ọrụ Nigeria Revenue Service NRX isi ụlọ ọrụ ya dị na Abuja bụkwa n'ebe Akpabio na onwe ya nọ wee kwuo na ọnọdụ enweghị nchekwa na-arị elu ọjị n'ala anyị bụ Nigeria na ọ bụ maka na ndị mmadụ chọrọ iji ya kpagherie onye isi ala anya eji egwu okwe ndọrọndọrọ ọchịchị na-achọghị ka o nwee nlekwasị anya ka o nwee focus na ntuli aka elu afọ 2027 Tinubu na onwe ya ekwuo na Akpabio aga m eziga gị the other side ka ije tinyere ha ọgba aghara kpakasịa ha ndị mmadụ eme gịnị achịwa mgbe Tinubu kwuchara okwu lee ihe o ji mechie okwu ya God bless Nigeria. God bless Federal Republic of Nigeria and the tax collectors. Igirigi. Ọ dị ego otu a ka esi hụ ya n'akwụkwọ akụkọ Vanguard. God bless Federal Republic of Nigeria and the tax collectors. Igirigi. Anyị amaghị ihe nke a pụtara. Anyị amaghị ihe nke a pụtara bite ike gwara wee bụrụ ya. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị n'ụtụtụ a okwu egwuregwu dị otu a okwu egwuregwu ka anyị kpọọ ya ekwu egwuregwu dị otu a ọ dị mma isi n'ọnụ onye isi ala apụta uche o ịmakwa ndị mmadụ ga-asị nga na-esekwa abalị ka a na-ekwukwa ụfọdụ eziokwu ebe a na-ama njakịrị makwa na otu o kwupụrụ ihe ugbu a ọ ka dịzi ka ọwụ ya na-eziga ndị ọgbaghara na-enwe n'otu pati PDP ọgbaghara na-enwe n'otu pati ADC ịmakwa enwekwala ihe a onye isi oche onye na-ahụ maka ntuli aka elu n'ala anyị bụ Amupitan enwekwara ihe ọ bịara bịa tweet ya na social media bụ ebe ọ si victory is sure Chineke otu ọ na-ekwu bụ ihe a ndị mmadụ awọrọ ya n'elu kedu onye na-enwe victory ya nwa onye na-enye victory kedu victory is sure ịkwanụ nke wu victory is a sure Akpabio si mba ndị mmadụ na-aghọtaghele ya bụ nwa amadi anyị aghọtaghela ya already na-ekwula otu ahụ na ọkpọghụ PDP aha ọkpọghụ ADC aha onwe pati ọbụla ọ rụrụ aka si victory sure ọkpụkwa na onye isi ala ọ na-ekwu victory is sure ọ na-azọ ọkwa ọchịchị ya ma ọ na-azọ ọkwa ọchịchị anyị na-ekecha ma anyị na-ekwu victory is sure ọ na-azọ ọkwa ọchịchị Akpabio na-edifend ya ọ na-edifend kwana ya si na aghọta m ịma okwu onye isi ala kwuru nwere ka o si daa na ntị aga m eziga gị the other side ka ije kpakasịa ya ọ kpọghị pati aha mana onye atụọrọ ilu kọwara ya mara na ego eji lụta nne ya lara gịnị ọkpọrọ which other side kedu ihe a gaji ịkpakasị Akpabio bụ onye mkpakasị ihe onye isi ala ọ bụ onye na-eziga onye na-akpakasị gịnị ihe kedu ihe okwu a chọrọ ịpụta okwu a ka anyị ga-elebake n'anya n'ụtụtụ a maka na ihe karịa setụọ ya aka anyị nọ live na Facebook n'ụtụtụ anyị ndị na-amaghị n'ihi ya gbapụ ya ọsọ gawa Facebook iruo na Facebook chọwa Eko FM 100.7 maọbụ gị chọọ naanị Eko FM ị ga-ahụcha anyị na ozi ha abụọ gị kiriwe anyị ebe ahụ zibatara anyị gịnị ozi gwa anyị ihe ị chere gbasara okwu a akpa onye isi ala Bola Tinubu kwuru kode ka anyị gbapụ ya ọsọ mee ka ị nụrụ ka o si wee hịọtụọ n'akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ịkwapụ n'oche n'ike impeachment ebidola na-ada n'elu n'ala n'ụlọ nzukọ omeiwu steeti Ọyọ
dị ka a bịara nwee nkewa n'etiti ndị omeiwu ụlọ nzukọ omeiwu ahụ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ekpere m bụ ka Naịjirịa malite rụwa ọrụ ka ụmụ afọ ya kwụsị dị na-agbata ọsọ ize ndụ na mba Ghana, ka onye isi ala mba Ghana bụ John Mahama kwuru. O nweghị onye ji agbaghara Chelsea bọọlụ ma ọ bụkwa na onye ji akwado otu egwu bọọlụ Chelsea ga-achọ ka otu egwu bọọlụ Arsenal mabute iko Premier League, ka Mikel Obi kwuru. Zerenụ ndị amụma ụwa na-eji okpokpo oyibo agbasa ozi ụwa gbasara okwu Chineke, ka onye General Overseer nke ụlọ ụka The Lost Chosen bụ Reverend Moka gwara ndị okpukperechi ụka Kraịst, bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe enye n'iwu ka ejiri ego dị narị nde naira abụọ 200 million naira ji na-erufeghị n'aka ebe, ma gbatikwuo ụbọchị a ga-elebaghara ikpe ya anya ka ọ dịwazie n'abalị 21 nke ọnwa Eprel a anyị nọ n'ime ya. Ihe mere ọnọdụ enweghị nchekwa ji wee rie elu ọjị ugbu a bụ maka ntuli aka elu afọ 2027. nke a bụ iji megherie Tinubu anya, ka Akpabio kwuru, bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na mba Iran apụtala kwuo na ego ha tụfuru n'ihi ọgụ dị n'etiti ha na mba Amerịka na mba Israel eruola $200 na ijeri $70 $270 billion. aga m eziga gị n'akụkụ ọzọ ka ị gaa tinyere ha ọgba aghara ma mebie ihe ebe ahụ, ka onye isi ala Tinubu gbara Akpabio, bụ akụkọ na-ada nna n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ya bụ ọgbakọ otu pati African Democratic Congress bụ ADC nwere bụ nke ziri ezi n'iwu, ka ọ dị INEC akụọla afọ n'ala n'ọrụ dịrị ha dịka a gaji ime ntuli aka elu afọ 2027, ka Rebeshola kwuru. Kperenụ Naịjirịa ekpere, kperenụ Tinubu ekpere, ma kperenụ ndị ndu anyị ekpere, ka gọvanọ steeti Yobe bụ Mai Mala Buni kwuru, bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard. na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ Naịjirịa nọ n'ihe ize ndụ, ka David Mark kwuru n'ọgbakọ otu pati African Democratic Congress bụ ADC 2027. Dele Momodu akwadola ka enye Atiku na Obi tiketi otu pati African Democratic Congress, ebe ọ gara n'ihu kwuo n'ụjọ na ahụ ọma jijiji ejidela ndị otu pati APC 2027. otu pati African Democratic Congress amaana ụlọ ikpe na INEC aka n'ihu gaa n'ihu nwe ọgbakọ ha. Naịjirịa na-eme nke ọma karịa mba Amerịka, ka ụlọ ọrụ onye isi ala kwuru, bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm tim tim cham cham klara klara n'akwụkwọ akụkọ Vanguard. Uche hụrụ nke ikpeazụ ọ dara uche. Ọ dara klara klara, pay attention. Kekwa nke ụlọ ọrụ onye isi ala na-asị na Naịjirịa na-eme nke ọma karịa mba Amerịka. Biko lekwekwanụ m. Ka anyị were ukpe. Ajambele, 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 ajambele. Ọ dị egwu.
ka Trump onye ọha ji chetakwanụ anyị o. ị hụrụ nwa Mbaise a na-enye nsogbu Trump onye Mbaise a ọ dị ego ụlọ ọrụ onye isi ala ụnụsa anyị na-eme na Naịjirịa na-eme nke ọma karịa mba Amerịka na anyị na-eto nke ọma anyị na-egoro oyiwe kara ha ọ dị ego aja mbele ka ọ wụ ezigbote gịnị aja mbele ka ọ dị nwaanyị ọma David Mark apụtala kwuo na ọchịchị onye kwuo uche ya nke ala anyị bụ Naịjirịa na ọ nọ n'ihe ize ndụ ọ nọ n'ihe ize ndụ na a na-achọ igbu ya o nweghịzi ihe ga-adị ka demokrasi n'oge na-adịghị anya n'obodo anyị bụ Naịjirịa ka ihe si aga ka ihe si eme gịnị aga akwa ugbu ọsịla ka enyezie Peter Obi na Atiku tiketi mana ọ dị izuwaịlụ bifo ọgbaghara ebido nwekwa mgbe ọ nọ na-eti ige si enye Peter Obi tiketi ka anyị na-elenụ ka ya bụ ihe si aga mba Iran apụtala kwuo na ego ha tụfuru n'ihi ọgụ dị n'etiti ha na mba Amerịka na mba Israel eruola narị ijeri dọla abụọ na ijeri dọla 70 $270 billion. uche ka ufuchara n'abalị ole n'abalị ole n'ihi ọgụ a dị n'etiti ha na mba Amerịka na mba Israel emishi kweka ka leenu kutukwu ego a na-akpa aha $270 billion uche billion o ọwụhụ naira ihe a ga-eji mee ihe bara uru n'ụbọchị ụnyaahụ ka ụlọ ikpe nọ n'iwu ka ejiri ego dị narị nde naira abụọ 200 million naira ji na El-Rufai n'aka ebe ma nyekwa El-Rufai iwu si ya kpọta mmadụ abụọ ga-ebinyere ya aka n'akwụkwọ 2 shorties ndị ga-ebinyere ya aka na gịnị n'akwụkwọ nke na ọnwa anwa agbafuo ma ọ bụ jụ na ọ gaghị akpọ ụgba ejichie mmadụ abụọ a uche kọndishọn kakwa nkụ onye a ga-awụ civil servant a ga-elekwa akwụkwọ mpekele ha visa ha na-achịkwa ahịa o uche kọndishọn enyere dị too much 200 million ọchaghị ọzọ dị ka ibe ya wee bụrụ ịma nsogbu a na-enwe n'obodo anyị abụ Naịjirịa bụ ya bụrụ na o nwere ka esi kpe ikpe achọpụta na aka El-Rufai dị na nrụrụ aka ọ wee ịbịa nawa ya n'aka ebe bụ nsogbu oke ka a sị na onye gara aga buo ihe dị ka 700 million ikekwe ya asị ihe welie 300 welie ya mara na echi ya ga-ejide ya ejide ya asị mgba were 300 amami na-aghọta ekwesịrị inwe penalti tara ọchịchị amami na ntaramahụhụ tara ọchịchị a ga-enye onye ọbụla ekpere ikpe chọpụta na ọ ganyere aka na gịnị na nrụrụ aka ikpe mana ya si oke kedu ihe ekpepụtara n'ikpe ajụọ gị na kedu ihe ekpepụtara n'ikpe kedu ihe ị ga-anara n'aka ọkwa ka anapụtakwuo ya ego uche chekwa ndị ke niile ekpega ọwa anana n'aka ebe that is the only thing ikpe onye ka ekpecha ya anana n'aka ebe just kpọta shọti gị mba Ghana onye isi ala ha apụtala kwuo na ekpere ya bụ ka Naịjirịa malite rụwa ọrụ ka ụmụ afọ Naịjirịa kwụsị dị na-agbata ọsọ ize ndụ mba Ghana ya dịwa lenu mba Ghana na azụ ụlọ nga Ghana must go lenu Ghana ka mma lenu uche lenu onye nka mma chekwala m a sị onye kpụ ubi ya mkpọmkpọ ebe agbata obi ewere ya kpofu ure lenu Ghana na azụ ụlọ ihe a bụ ihe obodo anyị abụ Naịjirịa na-agabiga just a stone throw okwu ya dị ka ikpe emo mba lenu ya nụ oke Ghana ka n'anya mma kwa ya lenu Ghana adịla nụ mma kara Naịjirịa ọ dị ego ya bụrụ ọnọdụ anyị hụtara onwe anyị n'obodo anyị abụghị Naịjirịa maka na onye kpụ ubi ya mkpọmkpọ ebe agbata obi ewere ya kpofu ure ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Daily Post mmadụ abụọ ejirila mma magbuo otu nwoke ọwụ na steeti Adamawa ozu ya dọrọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe anana El-Rufai n'aka ebe El-Rufai ga-anọkọta n'aka ndị ICPC tutu ruo mgbe o mezuchara ihe ndị ụlọ ikpe gwara ya si mee bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 El-Rufai ga-eso azọ ọkwa onye isi ala Naịjirịa ka onye ama ama n'otu pati African Democratic Congress bụ Lawal Makafi kwuru aka kpara n'otu nwoke ọwụ dị afọ 64 years
aha ya bụ Musa Gado maka ịtụwa nwa mmanya granddaughter ya ime na steeti Niger. Anyị ma ọma tụ Ogbunigwe n'ahịa Jili Market ka gọọmenti Naijiria kpụrụ bụ akụkọ na-ada na wao na-akpọkwa akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na lele onye si na o nwetara vootu dị nde 6 million votes mechara gbahapụ otu pati ya ka Akpabio kwụsoro Peter Obi. 2027 ọbụla dị ozu nwụrụ anwụ ga-emerinwu Tinubu ka onye ama ama n'otu pati African Democratic Congress Bubu Bagaladima kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atụmatụ renewed hope agenda ọchịchị dị ugbu a ji wee bata n'ọchịchị enweghị isi nke o ji enwe ọdụ ka Rebeshola kwuru taa ji ezu ike ịkụrụ afọ n'ala oge ịbụ gọvanọ na oge ịbụ onye minista ka ụlọ ọrụ onye isi ala zaghachiri Rebeshola maka ịkatọ Tinubu. O nweghị mgbe m pụtara kwuo na aga m azọ ọkwa onye isi ala Naịjirịa ka El-Rufai kwuru bụ akụkọ na-ada gbemgbem na akụkọ akụkọ Daily Post na ya bụ otu akụkọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii awakpola ebe ndị ntọrọ mmadụ na-anọ na steeti Abịa gbagbuo ndị ntọrọ mmadụ 3 ozu ha yasara. uche ọwụ na agbagburu ihe nkwa ihe ndị a napụtara ha ngwongwo na ngwongwo a napụtara ndị a ka ịma na ndị a dị njikere n'ọrụ ọjọọ ha omekome ha megi. Kudos to Abia State Police. Ịma na ụtụtụ a dịka m nọ na-ewetara ọha na eze akụkọ ụwa na nkenke ka m nọrụtụ ya aka bụ ọtụtụ ihe ndị dịgasị iche iche anapụtara ndị uwe ojii steeti Abịa napụtara ndị omekome n'ọnwa a naanị egbe ka nkụ mgbe egbe ka nkụ. You know, many things iji wee gwa gị na ndị uwe ojii steeti Abịa ha nọ n'ọrụ. Chineke ekwela ihe ọjọọ. Nke ndị steeti Imo na-agbalịkwa jisie n'ogene ike gị nwa na-ege ntị onwe ka ị ga-esi enyere ndị uwe ojii aka ma egene nyere ha. Gekwa ntị ka m gwa gị onye tụ ụjọ ọ ga-anwụ ị na-atụ ya ụjọ ị ga-anwụ. Ama m ma ị na-aghọta ebe anyị na-aga. Ịtụcha ụjọ you will still die. Ị na-atụ ya ụjọ you will still die. Ọkwa gbasa ya ege gị hụ ihe ọjọọ gị kpaa gị hụ ihe ọjọọ gị ime gịnị gị kpuo ya aka. Continue ya ka anyị na-ekwe mara ma nwere ihe anyị ga-ekwu ga-ekwute gaa n'ihu anyị. Apụtala si na-enwekwa mgbe ọ chọrọ ịzọ ọkwa onye isi ala n'afọ 2027 bịara sị nwekwara ihe bịa gwara anyị amasị ọ chọkwara ịpụta o na El-Rufai ga-apụta azọ ọkwa onye isi uche ya na eji adọkpụgharị ya ihe who knows. El-Rufai na onwe ya apụtala kwuo na onye bugharị ga ụdịrị akụkọ dị uche na onweghị mgbe ya nwa na onwe ya pụtara na-ekwu ma ọ bụ kwuo na ọ ga-azọ ọkwa onye isi ala Naịjirịa. O meghị onye ọtọraiz onye bịara na-ebugharị akụkọ ọ dị egwu ike gwụrụ akwụkwọ akụkọ Daily Post ọ dara trọbụl ka ikwenụ nke grandfather ga-aga lee nwa ya nwa ya ime your granddaughter this 16 years ahụ gị anabata ahụ ekelie ka ikenga injini ọka gị ya makwasa dawa nkwa tọwa ya ime the granddaughter gị Musa Gado wa aha ya na steeti Niger ka o mere. Ihe na-eme gị Musa. A 64 years old man. Shame unto you, Musa. Shame with you. Shame all over him. Shame all under you. Shame a kwesịrị ịtụgbara ya ahụ. Exactly. Shame all over you. Shame within you. Shame after you. Shame before you. Under you. Shame behind you. Your name na shame. Ihe na-emegbuo gị Musa Gado. Agadi ekwe nka. 64 years old man na-ele nwa ya tụwa ime. Arụkwa nwa. Onye hụrụ ihe ọjọọ kpọọ ya gịnị ihe ọjọọ. Wee bụrụ ya. Ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ The Statesman gezie ntị. Otu pati African Democratic Congress nke David Mark achụpụla na Fiu Bala
Abejide na mmadụ asatọ ndị ọzọ bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Desitesimal na ya bụ otu akwụkwọ akụkọ Desitesimal ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na 2027 aga m azaghachi ọkpụkpọ oku a na-akpọ maka ntuliaka elu gọvanọ steeti Abịa n'oge na-adịghị anya ka Benjamin Kano kwuru. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo anabatala okwu ewelitere n'ụlọ nzukọ omeiwu ahụ ịrụzigharị okporo ụzọ ndị dị oke mkpa n'Owerri. Ọ bụghị na Ọgbakọ, ọ bụghị na Ọhaji, ọ bụghị na Irete, ọ bụghị na Egbu, n'Owerri. Anyị ọ ga-anwụ n'Owerri? Anyị ọ ga-anwụ n'Owerri? Anyị ọ ga-anwụ n'Owerri? Heka ọwa Owerri gịnị? Ọwa Owerri naanị? Owerri ọ naanị Imo steeti? Owerri naanị ka e nwere na steeti Imo. Heka ọ naanị Owerri arụchi arụgharị ya? Heka ọ gịnị? Ndị ọzọ sokwa na steeti Imo. Emere nwa ogwe emenyere nwa nọsi ike. Emenyere nwa nọsi ike. Shared prosperity. Thank you. Gbasapụ aka. Amami na ghọta. Biko ọ dị mma ile okporo ụzọ ndị na-adị mma n'Owerri rụzigharịa, mana eweba aka n'ime obodo ime obodo. Ndị a sokwa nwere Owerri. Ọ ga-amagbu onwe ya. Thank you. Erugodi standard grading enye. Yes. A na-ahapụ oge udu mmiri na. Imagine ebe a gara n'obodo ọbụrụgodị na-agaghị ete okporo ụzọ ha ama. Eme standard grading. Tinyere ha solar lights. Thank you. Ọkụ nepa adị. Ama na-ejiwekwanụ. Ma grading o, ma okporo ụzọ arụziri nke ọma o, kete kpọkpọ. Ọ dị egwu. Unu ga-emecha gwa anyị uru anyị na-erite na subsidi ewepụrụ. Unu ga-emecha pụta gba anyị uru anyị na-erite na subsidi ewepụrụ. Gba anyị ma Naijiria nke ugbu a na mgbe ahụ a na-ewepụghị subsidi nke ka mma. Maka agbacha ọsọ eme gịnị agụọma. Ọkwa anyị maka a na-achị. Ọwa anyị ma na-efeel the heat. Ịma okwu ekpuru under AC dị iche na nke ekpuru n'okpuru anyanwụ. Hello! Koodu Igbo mụrụ nzamama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm n'oge na-adịghị anya. Anyị ga-alọghachi ịbịa leba ya anya bụ isiokwu anyị ji wee wụchaa na nke ụtụtụ taa bụ ebe anyị nọ mee ka ị mara okwu onyeisiala Tinubu ji egwuregwu kwuo na ọ ga-eziga Akpabio the other side ka o jee tinyere ha ọgbaghara. Anyị wee na-ajụ gị sị okwu egwuregwu dị otu a ọ dị mma isi n'ọnụ onyeisiala apụta? Gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi, anyị lọghachie ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Attention, Owerri, the new Lawyers Remuneration Order 2020
a wider audience? Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Rock Cardinal. So that was a wag, or just a wagon. otu pati ndị ọzọ o jee tinyere ha ọgbaghara kpakasia pati ọ dị egbo ike gwere ka bụ ka dịka si wee hụ ya n'akwụkwọ akụkọ Vanguard. Akwụkwọ akụkọ Vanguard wee gaa n'ihu kwuo na dịka onyeisiala Bola Tinubu na-emechi okwu ọ na-ekwu oge ọ na-ekwu okwu mgbe a na-agbapụ isi ụlọ ọrụ Nigeria Revenue Service n'isi obodo anyị bụ Abuja. N'ihe o ji wee mechie okwu ya bụ God bless Nigeria, God bless Federal Republic of Nigeria and the tax collectors. Igirigi ndị ọ na-ego ụtọ Chineke ya gọzikwa ha. Anyị wee na-ajụ gị bụ onye na-ege ntị, okwu egwuregwu dị otu ọ dị mma isi n'ọnụ onye isi ala apụta. Okwu egwuregwu dị otu ọ bụ eziokwu na ikekwe ka asị na ọwa egwuregwu, mana ụdịrị nke a o kwesịrị isi n'ọnụ onye isi ala president apụta. Aga m eziga gị ka ị gaa na pati ọzọ je kpakasia ya. Who does that? Kpaa akara ekwentị maka ndị ga-enwe mmasị itinye ọnụ n'okwu 0911 20,022 0911 20,022 maọbụkwa 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị gaa na Facebook anyị soro ibe gị zibatara anyị ozi ịbọọlachi Uchenna ụtụtụ ọma. ụtụtụ ọma nụ. Ndewo. Prezidenti anyị Tinubu esoghala again from Balabu ọ bụ aghala ugbu a na-aka ise ndị mmadụ ọbụ ọzọ. Ọ pụtara na ihe niile mere na Labour Party na last election ọ ya nwa ka ọ sọrọ ya. Ọ na-apụtakwa ugbu a na ihe ọbụla na-eme na ADC ugbu a ọ ya nwa megi ya. Akpabio na-eme nke ebe ya nwa na-eme nke ebe ndị isi Akpabio ya kọrọla ebe ya sị gị na ihe niile mere ugbu a na-ebu ya presidency onye ọbụla tụrụla ime ihe onye isi na-ekwesịrị na-ekwu gị pụta na public gị were microphone na-ekwu ọwụnụ na-akọsụ problem a bọta ha bụrụ n'obi na Peter Obi nightmare ndị APC udo dịrị gị. Ya gaziri gị nọ nwoke ọmenyu ọhụ chere obi gị adaala ụda n'ụtụtụ a o wee bụrụ ya nke a kụchapụla ịbọọlachi na Bola Clara na onye otu ya. ịbọọlachi Good morning. ụtụtụ ọma. All the quite unfortunate. I am with Darlington anyway. Darlington, I'm calling you from Obako precisely. Okay. So all the quite unfortunate that Tinubu reduced the government to egwuregwu. Such a joke. All the very expensive. All the very very expensive. And Akpabio na ndotia wana dekia Tinubu. Ihe mege n'obodo a mama moteshi etinye ọnụ my brother. Ihe mege n'obodo a mama moteshi etinye ọnụ. But ihe m na-arịọ ka onye ọbụla gbado anya they active this time around. They will not succeed in whatever their plan is for Nigeria. Thank you. Ya gaziri gị nọ ịbọọlachi
Uche abụọla m chi, good morning. ụtụtụ ọma. Ọnwa Darita. Ndewo. Clara ka eke ime. Anọ m ya nwaanyị ọma. Ndewo. Hapụgo Uche nnọọ ya gbawalikalika ọ na-agba. Anụmanụ ihe ọ na-egiri na redio. Hapụ ya ka ọ gbawalikalika. Ihe mmawa aga m azụrụ gị ezigbo igwe. Thank you. Ya wụ ka ikele m na nke m merela eme. Ọ daala ịgbalịkalịka. Gwa m ego ole i mefuru ka m nye ya. Thank you. 6,250. Nwaanyị zuru ka eme. Oh, 6,250. Gaa n'ihu tinye ọnụ n'okwu. Ama abịa n'ọfịs unu ka ịhụ na nwaanyị zuru ka eme. Ebe ị gaghị ahụ m. Okay, ngwa m. Lee ịhụ na ihe anụnwa Tinubu na-ekwu. Tinubu ukwu onye na-eti iche ọgbaghara ma ọ bụrụ na ma ọ bụ na na-ekpeli ikpe yesterday. Ọ lalara David Mark. Ọ na-achọkwa ka ọ ga-achọkwa ụzọ ọzọ ọ ga-echigara ịga. Ihe niile na-eme na anyị macha hapụkwa nnọọ na agbara nkịtị enwe onye chọrọ ikwu ụka. Hapụganụ ha jishi ike ma enwenụ ha ka iwe dị ọgbaghara mana ADC ga-anọkwa n'ọchị ike. Ebe ha tụfuchiele ndị nke ọzọ na-achọkwa ka tụfuo ADC ga-anọchi ike ha ga-atụfuli ha. Ọ bụ ụtọ ha m n'ọnụ. Ndewo ya gazie ịbọọlachi. Ịbọọlachi my good people. Ụtụtụ ọma. Aha m bụ Prince Ferdinand one of Umuoyiri. Okay. Ọ dịkwa na mma gị na-agba bọọlụ gaa na-awụkwụ bọọlụ onye gị na ya na-azọ saịd. Okwu Tinubu kwuru o kwuzikwara ama o. Maka ọ na-akpụrịsị ụkwụ bọọlụ na field. Ọ na-ụka anyị nwa amatabara nkụta site tapụlụ ya ụkwụ ọ na-esho. Other parties ga-ahụ n'ụkwụ bọọlụ ihe gachi men. So a na-leru anya ala mana atụtapụ ụkwụ bọọlụ a. Tinubu kwụsịkwara ama onye njem na-eche nwoke ahụ nwa ndị anya gbaso okwu ka ahụ mata ebe ọ na-aga. Ndị mmadụ na-ekwusi okwu ọfụma ka ị mata ebe ọ na-aga ọ na-awụgo onwe chi ga-atakụli ya ka emedu chi ga-atakụli ya. Ka ọzọ si m ekwenụ bụ biko o nwere ahịa nọ na irete market ebe a o nweghị ebe ụmụ nwaanyị na ọnụ mamịrị na-anọ nshi anagaji nshi na mamịrị na-ere ahịa biko ka ndị ọdị n'aka butere ahịa na-eji anụkwanụ ọwụ onweghị ndị na-ana n'evi onweghị ndị na-ana ego ụtụ n'ahịa ahụ kedu ihe eji ego a na-ana n'ahịa ahụ eme? Gọọmenti ekwere ihe ha ga-eme na nke ha o. Ndewo ya gaziere gị ndị na-ana ego ụtụ levi ka ihe eji ya eme eji ego ahụ eme gịnị? ga-esi nwudu ka ahịa dị otu a ga-enwe ebe a na-aga ụlọ mkposi enwe ebe a ga-aga mkposi na ihe ọ dị ego ịbọọlachi arụbeghị ụzọ arụgba mkposi nwoke ọma ịbọọlachi odogwu na redio ya gachiela nje gaziere gị nọ Clara letri bọbụ ndị Imo steeti agachikwala nje alakịrị m okwu ahụ o kwuru alakịrị m okwu ahụ o kwuru wụọ onye gị na ya na-agba bọọlụ ọ ka mma na esi ịgba ya takụ gị gba ya takụ resiri ahụ ịsha akwụga bọọlụ gị aha ọ gwara nwụọ na si na anyị ga-eje tinye na a ga-enwere ọkpọ ahụ aha pati ọbụla kpọtụ ndị ọkpọ ga-amara na ndị ọwụ ọba ahụ o kwuru ya ọzụ nwa mụrụ anya ebe ọbụla o si bịa nwa amarakpanwo ji eso ya mụrụkwa n'anya na ihe ọbụla nwe mere sistem azai na akpanwo si eme kampen ha ọha esemokwu nwoke agụ rọpike duru ndewo ya gazie nwoke agụ atatụ ụkpa atatụ akị ọnụ a na-ekwe oyoyo na Facebook anyị ozi akala nkụ na nke a si n'aka Comrade Mpadek Chidozie Nwosu isi ụmụọka na-esi ụmụọka na the most peaceful community e nwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma uche na Clara na ya bụ okwu onye isi ala Bola Tinubu kwuru ha na ọ dị worrisome n'ịma ihe mere onye isi ala ji atụ ụjọ ebe ya nwa na onwe ya bụ onye isi ya nwa bụ nna ọchịchị onye kwuo uche ya allegedly n'ụtọ ọchịchị onye kwuo uche ya bụ enwe ọtụtụ pati dịgasị iche iche na ọ naghị ahụta okwu a Tinubu kwuru dịka joke na o miniri biznes anyị ahụ na nke gị John Morgan ọsị nze Uchenna Adike oke ọwa aha gị ọkwa ya isi na-aga ọrụ anyị ọfọ ụbọchị ọma ya gazie Chukwu ka ụgwọ ọsọ ụtụtụ ọma uche na Clara na anyị amanyedala Tinubu na nsogbu ya nsogbu de anyị ahụ na nke gị Igbo Son si agba zibata ozi ya ọsụ agba bụ obodo chọrọ udo
ọ sị ya ziga Akpabio na Akpabio ga-anọ ebe ọ na-ele ụmụ nwaanyị mgbe ihe ọ ga-eji alọta akaziri gị o wee bụrụ ya ka ọ dị anya ahụ na nke gị ibe ụgwọ egbula m isi nnekede zibata ozi gị na ịhụrụ okwu ọbụla ndị ndọrọndọrọ ọchịchị kwuru na-ama ya ama na ịhụrụ ya nwa na onwe ya na-ahụta ya ka ha miniri ya na okwu ya Tinubu kwuru adabaghị adaba ma otu ọ bụghị okwu kwesịrị isi n'ọnụ onye ndu dịka ya na-apụta na ihe anyị chọrọ bụ ezi ọchịchị ọ bụghị mmadụ ịpụta na-ekwu okwu anyhow. Best Joy ọsọ ụtụtụ ọma Uche na Clara na okwu ahụ awụghị okwu egwuregwu na o miniri ya ọkụ ị na-agwata ọ sị datman na Chineke nyere anyị aka anyị ahụ na nke gị mee gị Nwachukwu ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ hụrụ ihe omume anyị n'anya na o ji ego anyị kwa ụbọchị ọbụla ndewo. Ngozi eburu ọsọ Uche na Clara na ilukuru so amazing, thank you so much. anyị ahụ na nke gị Collins Osu Agwa onye a na-akpọ motion isi Imopolis zibata ozi gị ọsọ ụtụtụ ọma my good friend Uchenna Clara nakwa ndị na-ege ntị n'ihe Tinubu kwuru bụ eziokwu ọ dị mean onwe joke dị na ya ọkụ ị na-aghọta na o kwuola ya na mbụ na ihe ndị otu pati ọzọ na-agabiga ọwụ ndị APC na-akpata ya site n'aka INEC ọ sị ihe eji eziokwu eme ọchịchị onye kwuo uche ya nwụọna n'Afrịka na Naịjirịa ka a bịa lie ya gasiere gị nọ Robinson na olu Igbo ọsọ ụtụtụ ọma Uche na Clara na anyị na-ele okogo thank you. Obi ọsọ Uche na-azụtarala Clara igbe ahụ na ahụrụ na azụtahụrụ m ya maka eji aka ya zụtara ya igbe ọhụrụ na biko ngwa onye isi ala sị ya ha Naịjirịa aka na anyị achọghịzi ya anyị ahụ na nke gị Godswill Emeka ọsọ Uche na Clara ụtụtụ ọma na anyị na-agbalị Clara gị biko na-erubere m isi chere m akọpụrụ gị mgbarịmgba na mụnwa wụ the man of the house aha gị bụ Eluigwe Chambers isi irete zibata ozi gị Destin the Son ọsọ ụtụtụ ọma best couple in the studio na biko Uche na mgbalị a gotere Clara electric bike anyị azụchabeghị manual mazụwa eletrik na ya nwetarala m eletrik bike oke ya enwetala eletrik ọkwa ya gbalịala Destiny Son ọ ga-adọgbu gị eletrik bike na-adọ gị na-akọ ihe ị na-akọ Ebolachi abụọla m chi Uche na Clara ụtụtụ ọma ya wụ nwada Chidimma Egbo na-akpọ gaa n'ihu dịka o nwere m si ka m site ọnụ gbasara okwu deti ndị agha niile na-ekwu gbagha nọ na-eti etiti aha n'ime ngwụcha ọnwa gara aga na first week of this month ndị na-epodeti agbata mbọ mee ka ha na-epodeti ha meta ya ghara ya like now tuchi na-ekwu na ebe Jehova Jire na-adara ihu chọọchị ebe ahụ deti pailere ebe ahụ ọ ga-esi otu bilding na ebubu ebe ahụ ha gbaziri foto nke Shoprite foto nke Relief Junction but nke ehe nọ na Jehova Jire ebe ahụ dị too much biko achọghị aka ha tiwe otiti ọzọ bifo ha ghe pọpụ deti ha biko ha mere ndị mmadụ ebere ndị ị na-agafe n'ụzọ gị were ha nchichechi ime ọ dịghị mma otu ha biko ọzọ si ekwu gbasara Tinubu na Akpabio na-eke ite hapụ ndị ahụ ijoka they are just playing ADC with their nightmare they should go and rest. Ndewo ya gaziri gị nọ Ebolachi Uchenna Clever ụtụtụ ọma ana m ekele Ebolachi ekelekwe ndị ego efe niile ndewo biko anwụ edasam ọwụnezi onye oziri isi keduru okay yes ọwụ m dị ha biko eweliwe anya kemgbe oziri isi keduru anya nwa ọkụ kemgbe Jenụwarị biko ndị mmadụ na-ekwu okwu ha mere ha na-ekwu Tinubu ejichi ike na-ekwu okwu ka onye ndu ekwule ka ndị mgbaghasa kwue ka ndị na-adịghị Latin biko ọ wụ onye a na-elekwasị anya at least o nwere ọ gara ala bekee ga university according to him ya na-ekwu okwu ndị dra school ekwule ka a na-ebute ọgbaghara na Naịjirịa okwu o kwuru adịghị mma a ga na-elezi anya asọ onye mgbaghasa agaghị elewe anya asọ onye ndu biko ya kwuo ya na-echiwu ya chikwu okwu ya taa ire ya eze ka okwu ahụ eze ya ekwuo ya ka Naịjirịa wee dị n'udo onye nso na-agwa ya ndewo ya gazie Ebolachi ọgụ Uchenna Ebolachi ọ finish esi ma ọwa ala na-akpọ okay asị okwu si onye amụma n'ọnụ pụta ọ wụrụgodo egwuregwu ọwụ prọfet
onyeisiala ikwu ihe a ọ dị mmiri na-ekwu ya. Ndewo ya gazie ịbọọlachi. Ịbọọlachi Uche na Clara. Ụtụtụ ọma. Vitalis Peters echikwere m ụbọchị nọ n'okwukwe abọga. Ụka onyeisiala kwuru o kwesịrị iwughe ndị pati ndị ka ọzọ na nwere problem ikeji ha leba ya anya ha mara dat problem ha nwere ọwụ prezidenti na ndị otu ya kọsụla ha the problem. Ọ bụ ha m nọ na ya gazie. Ya gaziere gị ọnụ ebe ahụ n'ụtụtụ a. Ụtụtụ ọma. Uche. Mike E. Ekelele gị. Adị m mma ndewo. Clara nwanyị ọma mara mma. Nwa galụ na taa nọ na ya bịacha na ojezuru. Biko Uche onye gị na ya na-ekwu Mike E isi akwa na abụọ. Uche akịmachi nga na-ama njakịrị ka a na-ekwu eziokwu. Otu a ka ọ dị. No smoke without fire. Ake hụrụ ihe prezident anyị kwuru. Uche ake mara ihe head speech. It's a head speech. What are we talking? No, God bless Nigeria. Uche, God will not bless Nigeria. All in conclusion. God bless Nigeria. Yes, God is continuing to bless Nigeria. But here president anyị kwuru allegedly. Come see him and no like allegedly. O question onye ahụ ụka hara mmadụ leader. Okwesịrị ihe ahụ o kwesịrị correct ya asị gị na ọma ha amagbuo ya o kwere ụka ọba na rekọdụ avọt go out and ọba na rekọd so ndị ọbụla ụka achị ebe ọnụ jere jee ya akpọbata okwu jee ọga ya onye ọbụla kwugo ka okwu gị kpachara anya ya Uchenna ya gajiere ndewo ya gazie ịbọọlachi Uchenna na Clara ụtụtụ ọma. Beteli Bezile Chilindere Akpọga. Ndewo. Uche, ewepụrụ my brother. Vote again with electronic ka ọwụkwa edede. Ọkwasị a ga-eji na eletrọnik jikwanụ nke ide ede ebe netwọk na-adị ede ede. My brother, ọtịyanụ ga-achọpụta wụ na onye ọbụla onye ṅụrụ ihe na-ekwu ka enyi ha wee enyi ha. Okwu n'oke ahụ enyi ha onye ọbụla kwesịrị ịma ihe ọwụ kwesịrị na ịma biznes ya bifọ so anyị were enyi otu ahụ ya ma wụ na without electronics ndị bagamba agbadochi ha okwu n'ike bifo sọmbadati ya ị ga-atụ okwute na ya ụmụanụ ihe ọzọ ọnụ onye ịchachi ya ị ga-atụ okwute o nwere ka ọ gbado okwu enwere ihe ndị ewigobaji ege a ga-ejedozi ege ọ dị ihe akụ mmadụ a ga-akwụsị n'ihe ma ndị eji ha megbu ma oge dị ya mgbe amaghị ihe a gaghị eme Ndewo ya gaziere gị na onye isi ala abụghị onye ṅụrụ ihe o wee bụrụ ya mana ya bụ uchere obi gị adaala ụda gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị ndị dabatara na Facebook anyị nke Eko FM nke si n'aka Mary Jane Emmanuel ọsọ ụtụtụ ọma Beautiful Clara na nwoke mara mma Uche ọsọ na-agara ya ọfọ Wednesday magburu onwe ya na ndị Eko FM dewo na nke si n'aka Oluchi Nnadi ọsọ Uche na Clara ụtụtụ ọma ndị nke m ọ si anyị na-agbalị ime ka ụbọchị ya na-agara ya siriri nwerere dewo na nke si n'aka Chetachi Ijeọma ọtụtụ ọma nwoke magburu onwe ya Uche na nwaanyị ọma Clara ọ sị ka ụbọchị anyị mara anyị mma nke a si n'aka Don Pedro ọ sị na ọ gwala onye isi ala gwala ndị Naịjirịa ihe o megeje kemgbe echi ya bịa tụọrọ anyị n'ilu na amụsụ bụ akwa n'abalị ịrụ n'ụtụtụ nwata nwụọ na Uche na gị kọwara ha ọgwụ onwe ga-akọwa I don't understand ị chọrọ iji eju gị esi ji m ọ dị egwu gaa n'ihu n'aka oke esi ma ọsụtụtụ m Uche ọ sị otu o si gbajuo n'obi ka ọnụ na-esi ekwupụta ya ọ sị na ọ kwuola ya kwụsie ya ike na enwere ndị na-afụhụ ọkụ nsogbu a na Naịjirịa ọ sị onye ọbụla kwanụ so na-afụhụ ọkụ nsogbu a na Naịjirịa na nsogbu ga-ezu onye dota ahụ ọ dị egwu ka ọ dị ịgba mara nze ma m ọzọ asị ọta nkwebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa ebe a ka anyị ga-enye ya rịkọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrịwa mba ifelo
otego nwoke bidoro bibe n'iju anya mana aga m abasa n'ụgbọ n'aka aga ịmana be na gbanasigo n'ụzọ ije ụfọdụ kacha kwete nọ n'eme biko ebe a ka anyị ga-enye ya rịkọm maka na ndị ọbịa anyị ha akpọrọla ha n'agịrị ka anyị nwee ike nabatawa ha ozugbo ka ha wee nwee ike ji nwayọọ kọwara ụlọ ihe kpọrọ ha ije. Clara, ngwa bute mmiri na akpa ka anyị nyetụ efe ntakịrị omekwa anyị abatakwa. Biko akpa m ka m na-eburu, mmiri m ka m na-eburu. Carry your own load, abeg. Anyị ekewala ebe ilechara ya wuru igwe kpọnkiọs ka ị ga-aga ịzụrụ m. Gịnị wee igwe kpọnkiọs? Igwe a dị mma. Ịhụ na igwe anya, ịhụ na dị igwe. Look at you. Ịhụ na dị igwe. Nwaada Rita sọ ọ ga-azụtara m kpọcha tia lailon. Igwe ọkụ latrik lekwa ka ọ ga-esegbu gị ka ọ dị Igba mụrụ nze mama ọzọ nọrọ ebe ahụ agagharịla anyị ga-alọghachi na nwa mgbe nta.